Ụmụ Igbo, ekene m ụnụ. Dịka esi wee m si wee malụ, Ogbuefi Eze-Ana Ugochi, abịa nka kọwara ụnụ ihe gbasara ịtụ nzu na etu esi atụ nzu. Ịfụ na kịta na mbịa ịtụ nzu na ọ bụrụ na ebe ịtụ nzu efe esiri m east, ọwụwa anyanwụ, maka na ebe ike niile si abịa na ịfụ na m yiri slippers n'ụkwụ, m na-eyipụ slippers. Enwere reason ihe iji eyipụ slippers bụ ka ụkwụ gị wee ruo ala. Nke mbụ ị kwesịrị ịma, onye ụkwụ ya luru ala na-absorb the natural mother earth energy. Onye ụkwụ ya luru ala, mmadụ agha aka uwe ọgwụ. Ọ bụghị a na aka gị dị ọcha, ị na-asọ nsọ ala. As long as ụkwụ luru ala, ị na-atap the natural energy and it is grounded down to earth. Mmadụ agha aka uwe ọgwụ unless na ị na-eme ihe ana na-asọ nsọ, mana gị na ana dị ga ana mma, you are protected. Nwere ọgwụ karịrị ana, ị ghọtara ya? Maka na ma onye na-agwọ ọgwụ enu ma onye na-agwọ ọgwụ ana na eri ya. So ọnya bụ ihe ị kwesịrị ịma. So ọnya kpatara eji ayipụ akpụ ụkwụ n'ala, ka ị connect ya to the vibration of the earth element a na-akpọ gnomes and herbs ya na ya na-alụkọ ọrụ. Then nke a bụ ya. Then abịa na nzu, ihe a bụ nzu bụ ihe ọma. Ndị ụka na-akọtọ nzu maka na ha aghọtarọ ihe anyị ji eme nkụzi. A bụ ka anyị kọwalụ ndị gbara ihe kwesịrị ịma. Ihe a bụ nzu, ihe a bụ clay, ụlọ esi na mmiri eweta. Ịghọtara ya? Ihe a bụ clay, white chalk, na mmiri ka esi eweta ya. So o nwere ihe ọbụla has nothing to do with fetish. Then ndị Igbo na-atụ ilu si na nzu, nzu anyị fụrụ kịta eme isiri eweta ihe a na-akpọ edo. Ee, edo bụ ihe si na dust a na-ewepụta ewepụta, and dust a bụ ihe eji ekwubi okwu, maka na ọdịnala Igbo kwenyere na a ga-eji ihe ịma wee kwubi okwu. Ndị Igbo na-ekwu na nzu a ịfụrụ na aka mmanụ nzu anaghị ama unyi. So ihe anyị ji ekwubi okwu na nzu bụ ihe ọma. Nzu represent purity and perfection. For that reason anyị ji ewe na-ekwubi okwu, dịka isi ma n'ọdịnala Igbo na ihe ọbụla ha na-eme, ha na-eji ekwubi okwu. Ọhịa kwesịrị ma ọnya ka anyị ji atụ nzu na aka gbalụ nzu ama ama na unyi. That is, aka ọbụla metụrụ nzu bụ ihe ọma na ihe ọjọọ ama abịa. Unyi represent darkness, so na and nzu represent purity, white. So ọ bụ na aka ọbụla metụrụ nzu malụ nzu anyị ama unyi, bụ na aka ọbụla metụrụ nzu ama emetụ ihe ọma. So nzu attract purity and ihe ọma, goodness of life. Na ka ngwazi ya pụtara eji atụ nzu, ọ bụrụ na nwaanyị, ka m bido na nwaanyị. Nwaanyị adịghị atụ nzu ogologo, ị ghọtara ya? O nwere ka Chukwu oke si wee kee nwaanyị. Nwaanyị ọgwụgwọ na nwaanyị na-anyụ mmamịrị ya, afụ na pọmpọm straight, ọ dịghị ka nwoke. So for that reason, etu nwaanyị si atụ nzu bụ nwaanyị weta nzu etu a, ọ tụpụ nzu. Mmapụ ka nwaanyị na-amapụ nzu efuru etu a. Ehe, etu a afịa na-anụ ụbọchị na-anụ ifo ka si wee tụ ya na etu a ka nwaanyị si atụ nzu. Nwaanyị a na-ese nzu ogologo, ị ghọtara ya? Na ka nwoke si atụ nzu, maka na ahụ nwoke dị ogologo, ghọtago? Ehe, nwoke chọrọ enye mmamịrị, ọ dị ogologo. Nwoke chọrọ ịtụ nzu, etu nwoke si atụ, nwoke na-atụpụ nzu, atụpụ nzu. Ụfọdụ aghọtara etu esi atụ nzu, mana mma ege ntị. Ịfụ aka m akịta ya ebido ebe a tụpụ ya atụpụ. Na ọ bụ na nchọ ịtụ nzu na taata bụ ụbọchị orie, akpọkọ ụmụ onye na-emu na ha so ndị nna anyị ha sị ụnụ bịa ma nzu na chi orie efogo. Ndị na-agaghị na-eme mmanụ ụbọchị taa, bịa anụ m anụ nzu n'orie abụ n'orie eforo ka nsị ya. Ebido m from ihe a tụpụ ya atụpụ. Ee, ka bụ ofu ịtụkwụ ya na afọ abụ na afọ, ihe ọma ka ị na-ayọ, na nkwọ abụ na nkwọ, na eke abụ na eke. Ifuru ka a si tụpụ ya kịta? Ihe a ntụrụ kịta bụ ihe a na-akpọ nzu okolo, n'isi na ihe ọma ya emere gị n'ụbọchị orie abụ na orie, based on afịa na-azụ ụbọchị ị na-atụ ya. Mere gị na afọ abụ na afọ, mere gị na nkwọ abụ na nkwọ, mere gị na eke abụ na eke. Nke a bụ ahịa na-anọ ụbọchị na-anọ. Ee, imesizie ya, inwere ka emetụ nzu n'iru gị, ihe ọma ya emere gị. Ee, na ihe ọma ya akpọ gị. Imetụ ya n'ụkwụ aka nne gị, na ụkwụ gị ga-azụta ihe ọma. Metụ ya n'ụkwụ aka ekpe, na ụkwụ ga-azụta ihe ọma. Inwere ka wezi ete ya n'aka gị, si na aka mara nzu agha ama unyi. Eji ekwubi okwu. Ihe akịta awụ sacramental ndị ọdịnala, ịghọtara ya? Ị nwere ike mee ya etu a, mana ọ bụrụ na ọ dibịa ụlọ, nwoke nugolu nwaanyị torugo ogbu dibịa ji ezinụlọ bụrụ, maka na ịmago na ijiri ga na ezinụlọ eburugo priest of your household. Ee, then ihe nwoke a na-akpọ ya nzu okoro, onye a ga-atụ ise, ịghọtara ya? Ise bụ ka ihe a niile ị gọrọ afịa na-anọ ụbọchị na-anọ ka o mezuoro ma tinyechara. So nwa okorobịa jigoro nwaanyị agwana nke eji nke ịnọ ọ bụ nwa okoro, that is onye okorobịa. Then nke ise bụ nzu onye na-atụ, onye ji ezinụlọ, ọ bụrụgo priest of his household. So ọ dị afọ tụọ ise. Then ọzọ a na-atụ bụ ịsaa. Nke ịsaa a na-atụ bụ maka ndị wara akpa aja. Gịnị ewe ịwa akpa aja n'ala Igbo? Ịwa akpa aja bụ onye chiri dibịa. Ụbọchị ịwara akpa aja bụ ụbọchị echibere dibịa. Ụbọchị ọ bụrụ onye lụọ agwụ, ọ bụrụ dibịa. Ịlụcha agwụ, ịwa ihe a na-akpọ akpa aja. Ịwa akpa aja, ụbọchị a ka a ga-ekowe gị akpa ndị dibịa na-eko n'ahụ. Ụbọchị a ka a ga-enye gị ọfọ. Ụbọchị a ka a ga-asa gị ile. O nwere so many process a na-eme ụbọchị anwa. Mana ọ bụrụ onye just bụ onye chọrọ ịlụ agwụ, ọ lụcha agwụ, jebere onwe. Mana onye bụ chọrọ imezi dibịa aya, ọ ya awa akpa aja, maka na asị na ochie dibịa chụọ aja, ọ dịka were nye ndị mmụọ n'aka. So akpa a wacha aja, ekonye gị akpa a dibịa ji achụ aja. Dibịa na-awa were tie ma akwa, tie ma ọfọ na ya. Ee, bido ụbọchị anwa, ụbọchị a ka ị ga-atụ nzu 7 for the first time. Na ịtụọ nzu ịsaa, ị mara, achọrọ m ka m kụwara gị ihe gbasara 7 na 7 owugo great number n'ala Igbo. Yes, so ihe a ka ị ga-atụ. Ọ bụrụzie na ichi ọzọ, onye chiri ọzọ, ihe ọ ga-atụzi bụ 8. Ee, maka o sonyetego n'ihe a na-eme, maka na ichi ọzọ bụ the highest rank onye Igbo ọbụla, echichi onye Igbo na-echi. Any other one ị nwetaziri bụ appointment, like mgbe e mere gị ichie ma ọ bụ mgbe e chiri gị igwe. Ndị a niile bụ appointment. Now, iyi eme ewu ịtụkwasịkwa nda one asị onye chiri ọzọ, ọ bụrụgo 8. Ee, ọ bụrụzie na anyị nwa bụ ndị chiri eze ana, ihe nchiri iwu ọzọ eze ana, ọzọ eze ana nwere processes. Nwa bụ the highest ọzọ n'ala Igbo. Ịghọtara ya? Etu ọbụla isi look at it, because onye chiri nze ana, ihe ọ pụtara bụ na ochigo na ọ ga na-efe ana. Ọnya kpatara na onye ọbụla ghọtara na mmadụ eze ana bụ abụrụ onye ụka adịghị echi eze ana. Onye ya echi eze ana bụ onye ọdịnala. Ị ga-adụ ana na be gị, maka mgbe a na-eme rituals of ichi eze ana anwa, nwere ụfọdụ ihe ị ga-eje mee n'ala ntị ọ dị. So because of na ịbụ a custodian of the land, ị na-agọ mmụọ nọ n'ala, ị ga-atụkwa extra one for mmụọ ana ahụ ị na-agọdo. Ị ghọtara ya? Now, ị tụọ another one, making it nine, maka na ichiri eze ala. Ọ bụrụzie na na-edizi ogologo ndụ ka nka, bụrụzie na ọgụnwa ji ọfọ ala obodo unu, ma ọ bụ ọfọ okenye, ma ọ bụ na ọgụnwa na-efe alụsị, na-ewochi priest alụsị, then ịtụkwazi another one maka arụsị ahụ ị na-efe, ọ bụrụ 10. Ị ghọtara ya? Ọ bụrụ 10. Now, ọ bụrụkwanụ na igbu aka ji ọfọ, mana ichiri eze ala, nọọsọ ọzọ ka ichiri, ịtụcha 8, ịtụọ 9. 9 ahụ maka mmụọ ahụ ị na-efe. Mana ọ bụzie dị kacha nka bụ na ọgụnwa na-efe arụsị obodo unu niile. Ee, ịma na onye na-efe daji na-efe ana obodo unu niile, ịma na onye na-efe ana na-abụ the oldest person n'obodo. Ọ bụzie nke anwa, ịtụkwa another one, 11. Ịghọtara ya? Ịtụkwasị, ịtụọ 12. Onye sọrọ ịtụọ, because na ọgụnwa bụ okenye obodo niile. Ịghọtara ya? So ịghọtaghị ihe dị na nzu na etu etu atụ nzu. So ka ị ghara ịfụta na nzu tụ nzu bụ onye chọọ ihe a bụ rank. Igbo spirituality, enwere ihe a na-akpọ ranks. Etu a ka ọ dị na ọ bụgoro ndị na-anọ ito so many religious sect a na-akpọ initiate. A na-enwe first initiate, second initiate, and gbagozie. Etu a ka ọ dị n'ala Igbo ndị so. Nwere ihe dị ka ịgụ mmụọ n'ebe a. Ọ mmụọ ka ị na-agụ actually, because you are praying, consulting the spirits. Mana o nwere ihe bụ onye ụka ga-eji wee sị gị gaa atụ na nzu. Ịghọtara ya? Maka na ọ Chukwu oke pụrụ ime ihe niile ka ị kpọkuru, ụmụ mmụọ ndị na-agagharị na-eme mma. So ndị ụka so ọ ghara ịgba ifu a n'ọkwa nzu, obi ga-agba na na-agwụọ na na-ekechigo, maka na ihe m ji akọwa ya na ụfọdụ ndị ụka aghọtara how things work. Dị afọ ihe ọbụla gbasara ọdịnala bụ na-agwụọna na-ekechiena, na o nwere ọtụtụ ndị mmadụ ị ga-eji ha na-esekasị ofu ihe. Ihe a bụrụ nzu ọdịnala. Ịghọtara ya? O nwere ndị na-ejenu na-ese, ụfọdụ nọ na cult dị iche iche. O nwere ndị ga-apụta etu oje tụọ m see nzu ndị fraternity ọ nọ na ya. Ihe a bụrụ nzu ọdịnala. Ihe a is not known by a tradition. To ndị na-atụ nzu dị iche iche na-atụ nke ndị group and fraternities ha nọ, to them o nwere ike omenu ha ihe, mana Igbo spirituality is nothing. Yes, nzu a na-atụ bụ ee, ị na-atụpụ ya atụpụ ka ihe ọma wee bata. Ịghọtara ya? Ehe, etu a tụpụ ya etu a ka ihe awa wee so ihe ọma dị n'ilo ka ị chọrọ ka ọ bata ụlọ. So etu a ka esi atụpụ nzu ọdịnala. Nke ọzọzi bụ na ịtụchazie nzu onwe ha na-akpọ ịtụrụ ya nzu. Ịma nke a, nke a bụ hot. Ihe a bụ ihe eji ekpe ekpe, eji eme libation. Ịtata nkwụ a na depending on etu isi wee chi ya, iwee kwubiwe okwu na-akpọku ndị aka na ndị egede, sị ha na nzu bụ ihe ọma. Ee, na-etugo nzu ụtụtụ na nkwụ iji n'aka bụ nkwụ ọkụ, n'ihi na-enye ha nkwụ a ka ike wee dị ha wee na-alụrụ gị ọrụ. Ee, imechi ịgụ ọgwụ sị na nkwụ a bụ nkwụ ike, na ihe na-aga ọfọ na ihe ike ama emeghị. Lekwanụ nzu, lekwanụ nkwụ ata, abụ orie na enyi na afọ. Na-enye na Nkwọ, na-enye na Eke, na-enye na Orie, afịa na-anọ, ụbọchị na-anọ. Imechaa, imetụ n'ọnụ igosi na ọ bụrụ ajọ nri ka i nyere ha. So nkwụ iyi egote bụ nkwụ ị na-aṅụ, ịghọtara ya? Ọ bụrụ anyị nwa adịghị aṅụ mọchị nọ, imetụ anya, imetụ niile, igosi na ọ bụrụ ihe ọjọọ ka ị nyere. Ị nwekwara ike, ọ nwere, ị nwere nkwụ a, ị nwere ike iyuzu nkwụ elu, ee, na ị ga na-agba ka nkwụ elu na ihe agba ka ngwọ. Ọ bụrụ na ị nweta ọkwa nkwụ elu, ị nwekwara ike iyuzu nkwụ ọbụla bụ ya choice. Ị nwekwara ike iyuzu ihe ụtọ ọbụla bụ ya choice. Ọ bụkwa na ị nwere ụmụ ihe ndị, ị nwekwara ike iyuzu mmiri wee pour libation, ghọtara ya? Ị na-akpọ libation. Mana ọ bụrụ na etoro nzu, ọ bụ ihe kwesịrị ekwesị na iji nkwụ ọkụ wee mee, because nkwụ ọkụ energizes, because it evaporates. Thank you.